Baby Ọkụ azaghachigokwanụ Mmiri Enweilo ọkara agbụ dịka Mmiri Enweilo sendịrị Baby Ọkụ ozi wee na-agwa ya na ntu ọ kwachalụ nna ya na ndị niile kpụtara efi na akwamozu na ya jee kpụrụ ewu ka ọ kpụnye ndị ahụ, na ọ bụrụ na ọ kpụnyeghị ndị ahụ ewu na ya da agba ya ụgwọ na mmụọ. Baby Ọkụ nọ ebe a wee sị na si were nke Chukwu nye Chukwu, si were nke ekwensu nyekwa na ekwensu. Unu ya bịa ka unu nụrụ ozi o zijere Mmiri Enweilo, nke bụ na otu nwa dibịa na Ezza nọzi ebe a wee na-agwa Mmiri Enweilo na omenala fa na Ezza nọ ịkpụta ewu Igbo akpụnye ya ewu, na ebe ọ na-ebi akwamozu na ejighị ewu Hausa a n'aka, na ọ bụrụ na ntu a kpụtara Baby Ọkụ ewu Hausa na Baby Ọkụ aya akpụnye ndị ahụ ewu, na ife eji anụ oke n'ala Igbo bụ efi Igbo, nke bụ na ụfọdụ ndị mmadụ na-asị na Igbo niile bụ ofu, kama na enwere ike na omenala Igbo niile abụrọkwa n'ofu. Yes, ọ bụla ya nwa na ego na ka na-ele efi. Ewu ego dị maka na-ele ewu. Yes. So for me, I like inye Caesar what belongs to Caesar. And give God what belongs to God. So I don't have issue. Yes. A confirm gị afụgo your video. Ọ ga sị na ọjọọ esi ọ bụ na ndị Ezza na-eme na na ewu ego ka na-erekwa n'ewu. Enye onye ọbụla ewu. Thank you. And o kelere ya. O kelere ya, so ewu abụrụ anything. Ihe ọ na-emere ọzọ ihe gịnị bụ ewu? Let me use this opportunity now to educate you and also correct you. In our Ezza tradition and culture, and the Igbo tradition and culture at large, enwere mgbe a na-eji ehi Hausa enye oke. Ada eji ehi Hausa enye oke n'ọdịnala Igbo. Ọ bụrụ na mmadụ nwụrụ na-ejeli ya mgbalu, eburu ehi Hausa wee jee, ihe kpụ wee jee wụ anụ anyị na-akpọ ya nama, anụ ka ọ bụ. Maka ihe Mmiri Enweilo na-ekwu gbasara ihe niile ndị mmadụ kpujere Baby Ọkụ, si ya chọọ ndị niile nyere ya ehi nyesi ha ewu. Well, in his own understanding, o nwere ike ọ dị ya ka ọ dị right, ọ dịtụ right small ba ime ka ọ mara na onye ọbụla kpere mmadụ ehi na a na-akpụ ya ewu, but ọ bụrụ ehi Hausa, ọ ehi Igbo. In Ezza language, in Ezza culture and tradition, in Igbo culture and tradition at large, ọ wụ onye kpunye gị ehi Igbo ka ị ga-eji ewu wee n'aka. Ewu Igbo kwa, ewetara gị ewu Igbo, ijiri ọkụkọ Igbo n'aka. Ọ bụrụ ehi Hausa, ehi Hausa bụ nama, ehi Hausa bụ anụ a na-ata ata. So you should go back and make your findings very well. Ada eji ehi Hausa enye oke. Mmụọ enwere ike ịgba gị ụgwọ maka ihe i mere na ehi Hausa. Ọ bụrụ na mmụọ na-agba ụgwọ n'ihe a na-eme n'ehi Hausa, ịfọrọ ọcha acha gbute, ọchara acha gbute, ihe a na-ekonoko n'ọdịnala, egbu ehi nke, egbu ehi nke, ihe karị na-anwụ karịrị nne, but mmụọ adịghị agụ ehi Hausa asụ oke. Ihe a na-agụ bụ ehi Igbo. And abịa na ehi Igbo, ọ bụrụ na nne gị anwụọ maọbụ nna gị anwụọ and ijibedo ehi Igbo kwaa ya, ije ebe ọzọ mmadụ nwụrụ egburu ehi Igbo, jee kere anụ ehi Igbo taa, ị ga-anwụ n'ime ya. Jụọ ajụjụ n'ọdịnala Ezza, na nna gị nwụrụ na nne gị nwụrụ and ijibedo ehi Igbo kwaa ya, iru ebe ọzọ onye ọzọ nwụrụ a na-egbu anụ ewu Igbo, iru ebe ahụ soro kere oke and gị enyebedo oke nke gị, ịlaruo ị ga-anwụ n'ime ya. Onwedị ihe metere ihe, agwụtala ya n'ọgwụ, ekpetara ya n'ekpere. Anyị nwa bụ ndị Ezza, anyị nwa bụ ndị Ezza and Igbo as generally, ka ọdịnala a si dị, ọwụ ehi Igbo, ọwụ ehi Igbo. Ekwuo m, ekwuo m ọzọ, ọwụ ehi Igbo. Gwa ndị ọ dị n'aka, gwa ndị eze, gwa ndị isi, ndị na-amachọrọ ka o si dị. Ịba na-ahịa onye na-azụ ka ọ mara anya. Enwere ike tọọ m atọ rie nne, but ị gaghị ama about it because you are not in this field. Enwere ike ịbụ odogwu, but ị gaghị ama about this thing na agwa gị because you are not in the field. Ahịa onye na-azụ ka ọ mara anya. So ya adịkwala gị ka Ekwu emeruola level ị correct m, ee, maọbụ ịgwa m ka ọdịnala si dị. Enwere ike agafeele m the level, enwere ike erubeghị m, mana anọ m in a position ịgwa gị ya na ahụ ihe na-azụ ka ọ mara anya. Etete m n'ụtụtụ, from ụtụtụ ruo n'abalị, ihe m na-echebe ihe gbasara ọdịnala, ihe gbasara ihe mmụọ. So o nwere ike m aka gị wee ghọta, and that is why m ji agwa gị ya si jee jụrụ ese ọfụma, kpọkọlata ndị okenye, jụọ ha. Ọ bụrụ na ehi Igbo ka ewetelu gị, laka ehi niile akpụjele Baby Ọkụ, ọ bụrụ na ehi Igbo dị ihe ahụ, oge ahụ ka ọ ga na-enye ndị ahụ. Ee, ọ ga-eji ewu wee na-ana ha aka. Ọ bụkwanụ ndị kpụtara ewu, ọ ga-eji ọkụkọ na ha aka. Mana ebe ọ bụ ehi Awụsa, ọ nna maka ọ bụ na meat bi onye ọbụla kpụjere Baby ehi Awụsa bụ anụ ka o nyere ya. So emela Baby Ọkụ expect ka ọ bịa nye gị ewu maọbụ ọkụkọ, dịka mmiri enwele osi ekwu. E nwere ike gọfụ na ọ ka na-eme na side ya, maọbụ na o nwere ebe ọ na-eme na ịkpụjere mmadụ ehi Awụsa, onye ahụ akpụnye gị ewu. Mebi na ha na-achọ ịmodernize ya, ee, but ụdịka ihe ha dọrọ n'ọdịnala Igbo, sọgodi ya ka ọ bụrụ chief obodo gị imeli ya, ị mara na ọ dara aka na ọ machọrọ ife o melụ. Ọ wụ ehi Igbo ka ndị Igbo ma, ọ wụ ehi Igbo ka a na-agụ, ọ wụ ehi Igbo ka eji eri oke, ọ wụ ehi Igbo ka eji akwa mmụọ. Ọ bụrụ ehi Awụsa, anyị nwa bụ ndị Igbo, anyị nwa bụ ndị Ịza, anyị ejiri ehi ehi Awụsa akwa mmadụ. Ehi Igbo ka a na-eji akwa mmadụ, ya bụ na inyezuo mmụọ oke rurie ejide ehi Awụsa. Ehi Awụsa bụ nnama, ehi Awụsa bụ anụ a na-ata ata. So mmadụ ị na-ejere mmadụ mgbalu ọnwụ, igoro ehi Awụsa wee nye onye ahụ, ọwụ gịnị ka ị mere? Anụ ka ị gotelu ka ọra wee taa, kọrọ na eze wee fụ ihe a ga-ata n'ọnụ. Ee, maka na egbuo ehi Awụsa ahụ, agaghị eke ya oke. Mana egbuo ehi Igbo na ebe mmadụ nwụrụ, ebe ahụ ka ị ga-amanụ na onwe onye nwe mkpụrụ amị ya, enwe onye nwe aka ekpe ya, onwe onye olulu ka o nwere aka nlie, onwe onye nwe ire ya, onwe onye nwe isi ya. Onye ahụ ka o ji ede ma egbuo ehi Igbo n'ebe a na-eli mmadụ, adịghị egbu ya jesie ya sị gị buru jesibe ka anụ nkịtị. Mba, a na-eke ya oke. Enwere enwere ike ya, onwe onye ọ bụ oke dịrị ya iweta inwe ike, enwe onye ọ bụ oke dịrị ya iburu afọ ya maọbụ ara ya ji ahụ. A na-eke oke ọ nke ahụ ka mmụọ na-agụ. So nke ọzọ bụ anụ oriri, nna ma bụ Awụsa, ọwa anụ oriri. So ọ bụrụ na o nwere ihe ị na-eme, mmadụ ji bịa nye gị, butere gị ehi Awụsa, enweghị ihe ihe ahụ ọ bụ. Ọwa anụ a na-eri eri. Ọ ehi Igbo ka mmụọ Igbo mma, ọwa ehi Igbo ka a na-agụ, ọ ehi Igbo ka a na-enye n'oke, ọwa ehi Igbo ka ejikwa oke oke. So bụrụ nke a n'obi maka ihe na-eferi. Ee, ndị buru video, ee, Ịza TV, bujekwerenụ Baby Ọkụ nke si ya ma ndị ụka. O nwere ike ya jụọ ụfọdụ ndị okenye nọ na side Ize Ezekụ na ebe ahụ ofu ihe a nkọrọ ya ka a ga-akọli ya. Sozi na ya video a na ọ bụrụ ehi Awụsa ka a na-ana mmadụ aka, maka na ama m na ọ bụ ka anaba aka ịsịgodi ya ndị niile kpọnyere ehi ka ọ kpọnye ha ịkpụta ehi ofe ehi, na ọ bụrụ na onye kpụtara ofe ehi si ya kpụnye ya 5 or 10. Baby Ọkụ is more than that. Mana ya agbakasịla onwe ya ahụ n'ọdịnala Eza, n'ọdịnala Igbo, na omere acknowledge ehi Awụsa bụ nnama. Ihe mere acknowledge bụ ehi Igbo. Ndewokwa.